ntị n'ala nụrụ ikoro ndanda ebe achakachakwanụ mma ekwu abịagba ma ihe riri n'ikpeazụ geranụ ya nnọọ Igbo mara m Igbo m ji aba na Igbo m ji eme ọnụ bụ akụkọ ndị ahụ bịara ahịa na ụfọdụ akpụkpọ akụkọ dịgasị iche iche bụ ndị nke bịara ahịa n'ụbọchị taa bụ Mọnde bụ abalị 3 nke ọnwa 11 afọ 2025 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ afọ n'ụtụtụ taa ndị unu ga-anụ olu ha bụ mụnwa n'onwe m Uchenna Clever Ọnụọha nwa gara mma ya zụziri nke ọma bọbọ nkịtị n'onwe ya nwoke na-agba mbọ ka ike kwere ya mana nwaada nwoke ọcha Clara anaghị ekpete na ana m agba mbọ odogbo nwa ma mee ya onye ga-akpọ Clara aga igwe mmiri achọrọ m ịkpọ ya aga n'izu ụka gara aga mana o nwere kedu ihe ọwụ. Oh God, Uche, allow me to land. Please don't piss me off this morning. It's too early to start, please. Ịma dịka anyị wetachara ọha na eze akụkọ ụwa na nkenke masị gị o nwere ihe mere ede jiri bee nwee. Uche, blame it on me. Put the blame on me. Oh, ihe m tigewe gị na. I accept it with good faith. Ọ kakwara gị mma o. Mana o nwere ihe mere kama ị ga-aka amụgodi dan jụọ m si Uche o kedu ihe mekwaranụ iji chekata m ka anyị gawa igwu mmiri ọwụ I no come out. Uche, ọ gị nwa ọ maka ihe ị ga-akọ ọkọ ọnụ gị n'ọnụ cherenụ ka nka akọ ka nkọ na-akọ Uche, ike akụkọ ga-aha agwụla m ka nkọ Uche, ma ihe obi gbawara m ịma ndị chọchara iziga m azị krim ụnyaahụ ndị chọrọ isi sam azị krim ụnyaahụ gị mee ihe niile aka ọtọ hit niile nọ na-eme m ka m ga gwuo mmiri ikwere m na nkwa ga just gbabie ka mmiri like that. I will lose it this morning. No. Lose ya. I will lose it this morning. Lose ya iche because I lose my own ụnyaahụ. You are pushing me to the wall. Ogodo na azikiri mama gara. You are pushing me to the wall and then bounce back this morning. You will not like it. Oge ma wonye na anụghị iyi egwu Trump yiri ala anyị bụ Nigeria. Oh, sigin. M ga-agụwa mmiri ka anọrọ ebe ahụ kpọrọ m. Uche ha kpọrọ gị gawa. Let them carry you. Let me rest. Let them carry you. N'ụbọchị Saturday gara aga. Dịka m bịara gị nwa ka ọ sụchara ihe a. Si zụtara gị swimming Trump. Ịkpụkọtara Trump n'ọnụ. Kpụkọta Trump n'ọnụ swimming Trump. Ọkụ ịkpụkọtara Trump ugbu a. Gịnị mere? Achọọla m swimming Trump ọwụ. I know come see am. My mother a package ire m akpa abroad ya ahụ m gwara gị si nri ebe ahụ m rịọ gị that morning Saturday morning ahụ a chọrọ ịga igwu mmiri ọ package chala akpa ahụ akụkọ ahụ abịa kpọwa na Donald Trump eyiela obodo anyị abụ Nigeria egwu na ọ ga-awakpo ha n'ihi oke ogbugbu a na-egbu ndị okpukperechi ụka Kraist. Asachala m ahụ that morning wanted to go my mother adochie m Chineke si Uche mma m nwe ebe m na-aga obodo na-ekpo ọkụ allow me to land. Mama dochie gị. So obodo na-ekpo ọkụ I tried your line nọmba gị anaghị aga. Uche, my line was no even go there. My line was going. Atụganụ m asị no. Uche, my line was going. Atụganụ m asị. Uche nọ n'ime ime obodo na-akpọ onye nọ na town. Anyị ga-eyigharị ya. Please, anyị ga-eyi sorry now. Anyị ga-eyigharị ya this weekend na-abịa. Jiri obiọma rịọ m ọfụma. I am sorry. Owo taa. Forgive and forget. Chinala ala obi gị. No, ala obi m niile ka m na-arịọ gị Clara gbaghara m ụzọ ọbụla m si mejọọ gị mana ọ wụghị my fault. All circumstances beyond my control. Onweghị circumstances beyond my simples. Circumstances beyond my weather. Onweghị onye ga-ahụ ụdịrị iyi egwu a Trump yiri ya ekpe ịkacha obi gị igwu mmiri. Nọrọ ebe na-egwu mmiri ndị Amerịka eme mmiri atabido mụ na gị ebe ahụ. Mana ịnọkwala bụ iyi egwu Trump yiri. Uche ndị awakpo ndị be mgbaga. No be small thing no.
no be something n'ihi ya bụ okwu a ka anyị ga-eleba anya mana kelee ọha na eze nwaanyị ọma Igbo ndị ọma, Igbo dị samsam, ụbọchị ọma n'ụtụtụ ọma nọ na abụọla Chineke lele otu unu mere unu ahụ na ọnwa ọhụrụ ọnwa Nọvemba o asị m ya gaziere onye ukwu gaziere onye nta si n'ọnwa ọhụrụ a ọ ga-ewetara anyị iru ọma ndewonụ. N'izu ụka gara aga ka onye isi ala mba Amerịka bụ Donald Trump nọ iyi ala anyị bụ Naịjirịa egwu na-asọkata eze arụrụ ala anya otu ụbọchị kpuru nkata n'ihu m egene gwa ya okwu na ha hụrụ oke ogbugbu a na-egbu ndị okpukperechi ụka Kraist. Enough is enough. It's too much. A na-agba ya ụzọ Owere mgba na ọ gaghị echi n'ihi ya Naịjirịa marakwa ihe ha ga-eme ha mewa ya as fast as Chineke as fast as maka na ọ gwala ndị agha ya si ha dịwa ready ọ gwala ndị agha mba Amerịka ha dịwa ready o nwere ala ka osisi ha on your mask go. Hey ebe ka m gbagaje o Chineke ụnọ mba Ghana ka m ha jee na Naịjirịa gaa ebe ahụ kpasuwe ya ihe ahụ ihe na-etrend everywhere na social media ebe niile ọkwụ gawu nke a bịa lee ụlọ ọrụ onye isi ala presidency kụwasa ha ike agba onye ọbụla onye ọbụla na-ekwu uche obi ya. Akụkọ anyị nụziri bụ na onye isi ala Tinubu ga-aga izute onye isi ala mba Amerịka bụ Donald Trump jụọ ya sị ejikwa anya gị kwa ihe a ọ bụ ozugbo ị tetara n'ụra ka ị kwuru ka ọ bụ ihe ọ rịpụrụ gị arịpụ how come? No be small it shock me but I no say you go shock you pass the way it shock me. It shock me. O shukuru m. It shock me reach my bone marrow. Nke m nwa shukuru m eshuk. Ama me na agwata. You no suppose dey fear like this. You be man. It shook me. O teli bidoro chọwa m ọnwụ Clara mere anyị ji wee na-ajụ gị n'ụtụtụ asị ị chere na Trump n'ezie ga-awakpo ala anyị bụ Naịjirịa n'ihi oke ogbugbu a na-egbu ndị okpukperechi ụka Kraist n'ala anyị? N'ọnọdụ dị otu a kedụkwana ihe ị chere ala anyị bụ Naịjirịa kwesịrị ime iji hụ na Trump emeghị ihe o bu n'obi? Maka na ebelebe egbuola o ebelebe emena gịnị egbuola ichenya ntị na social media ihe ga-anụ na ndị agha nwụchiela ndị a na-adrọpụ n'izu ya na ndị a they don't arrest ha nwụchiela ihe na-adazi ayara they don't arrest so they ihe ha na-akpọ Trump effect. Gịnị ka ị gbara ikpe gbasara nke a? Gawa na Facebook iruo na Facebook chọwa Echo FM ECHO FM kliki kpam kiriwe anyị live ebe ahụ zibatara anyị ozi gwa anyị ihe ị chere gbasara nke a na comment section ebe ahụ ị ga-ezibata ozi enwere link Facebook page ọhụrụ anyị n'ebe ahụ kliki ya ndị media anyị sị ka anyị gbatịkpuo ya oge na-adịghị anya na page ọhụrụ ahụ ka anyị ga-anọ stream wa live n'ihi ị ga-agbalị gị kliki link ahụ follow anyị na new page ahụ oge na-adịghị anya mara na anyị stream wee ebe ahụ gị nwee ike nọrọ ebe ahụ kiriwe anyị live n'oge na-adịghị anyị ga-ahapụ nke ochie gaa na nke ọhụrụ stream wa ama mme na awata obi ọ dịkwa gị mma? Uche obi adịghị m mma but ị ga-azụtara m something ji ihe a rịọ m. Iso Donald Trump swimming Trump ka m ga-azụtara gị ka ọ gịnị? Uche hapụ rịọ m beg me. You really beg me. Ka emechi ihe omume a mee beg agị n'obi chewing gum ka m na-eji ebe nwere chewing gum beg agị. Onye isi ala mba Amerịka bụ Donald Trump eyela egwu iji ndị agha mba Amerịka wakpo ala anyị bụ Naịjirịa n'ihi oke ogbugbu a na-egbu ndị okpukperechi ụka Kraist n'ala anyị bụ Naịjirịa bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Tinubu ga-aga izute Trump n'oge na-adịghị anya ka ụlọ ọrụ onye isi ala kwuru. Ọ kara ndị ji ọkwa na gọọmenti Naịjirịa mma ịnọ n'ụlọ ọgwụ dị na mba ofesi nwụọ karịa imezi ụlọ ọgwụ dị n'ala anyị ka otu jikọtara ndị ọrụ ala anyị bụ NLC kwuru. Otu egwu bọọlụ Fountain Wanderers achụọla onye nkụzi otu egwu bọọlụ ha bụ Victor Pereira n'ihi ịkụ afọ n'ala ọ kọrọ inweta mmeri na amamaka Premier League bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard
gade ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Naịjirịa na-anabata ka ụmụ afọ ya kpee ụdịrị okpukperechi ha chọrọ ikpe ka Tinubu zaghachiri Trump. Ndị uwe ojii agaala aka ka egbe pịnwụrụ mmadụ abụọ na steeti Kebbi ma zọpụta obere nwatakịrị nwoke dị naanị afọ 14 ha tọrọla atọrọ. Otu Serap adọkpụrụla Akpabio na Abbas ga ụlọikpe n'ihi ọjụjụ ha jụrụ ime nnyocha gbasara akụkọ ahụ a na-ebugharị na ndị ụlọ nzukọ omeiwu ala anyị na-eji ego ruru nde naira 3 ewelite okwu n'ụlọikpe ewelite okwu n'ụlọ nzukọ Senate bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Okwu Trump kwuru na a na-egbu ọtụtụ ndị okpukperechi ụka Kraist na Naịjirịa enweghị isi nke o ji enwe ọdụ ka Gumi kwuru. Ndị mba ọzọ bịa ibuso anyị agha, anyị ga-alụso ha ọgụ ka onye bụbu onye minista na-ahụ maka njem ụgbọelu n'ala anyị bụ Femi Fani-Kayode kwuru bụ akụkọ na-ada na wao na akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Tinubu na Trump ga-akapịa okwu ha ọnụ ma ha zute ka Buala kwuru. Okwu Trump kwuru gbasara ala anyị bụ Naịjirịa dabara adaba ka otu Middle Belt Forum kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ntụliaka elu gọvanọ steeti Anambra tupu ya na-akụ elekere 7 nke ụtụtụ ngwa ihe ndị eji atụ ntụliaka elu ga-eruterịrị ebe a ga-atụ ya bụ ntụliaka elu ka onye isi oche INEC bụ ọkammụta Joash Ọjọ Amopitan kwuru. Werenụ ngwa ọgụ na ngwa ọlọrọ ọhụrụ bụ teknọlọji ji kwado Naịjirịa, ọ bụghị ihe egwu ka Kwankwaso kwuru. Bụcha nnọọ akụkọ ndị dara gbemgbem yọm yọm tim tim cham cham klara klara na akwụkwọ akụkọ Vanguard. Uche, okwu a Trump na Kwankwaso ha uche ọ dara uche leenụ na a na-ekwu na a ga-awakpo ala anyị bụ Naịjirịa ma ọ bụrụ na ama ihe mere gbasara ya bụ oke ogbugbu a na-egbu ndị okpukperechi ụka Kraist. Kwankwaso na-asị ha na ha jiri that we are ready. Ọ bara na social media kwuwe na we are ready na anyị nwa bụ ndị Igbo ka ogene na anyị dị ready na ndị Naịjirịa dị ready, ndị mmadụ ebiji agha. Ihe Kwankwaso si who is ready? Oji Naịjirịa nyekwanụ ndị anyị na onye dị ready. Ọ dị ego. Ọ dị ego. Chineke ekwekwala ka mgbere gbaa ajị. Chineke ekwekwala ka mgbere gbaa ajị. Maka na mgbere agbaba ajị ya dị otu a. Ọ gbazie ajị nsogbu adị. Ọ gbazie ajị nsogbu eme gịnị adị. Ọ dị ego. Ịhụnanya Middle Belt Forum ha si ihe Trump kwuru na ọ dabara adaba. Na ọtụtụ ndị mmadụ bịara na-enwe ọṅụ, ụfọdụ ndị si nice one, Trump yụtara ya Chineke eme na ga-ahalite ọnụ. Mana onye ọbụla ma ihe ga-ama na ọgụ na-esi nri ọjọọ. Na wa for you. Ama m na-aghọta. Onye ọbụla ma ihe ga-ama na ọ bụghị ka ịhụrụ aka ilu, ọ bụghị ka o si ada n'ọnụ ka o si eme gịnị atọ. Onye ọbụla ma ihe agaghị ewe isi ka mba Amerịka bịa n'obodo anyị abụ Naịjirịa. Be ka anyị gbaga. Maka na ihe awụkwa interest ka a na-ekwu okwu ya. Ihe awụkwa gịnị interest ka a na-ekwu okwu ya. A na-agba aka achụ ọta arụ. Ebe ya bụrụ na onwe ihe mba Amerịka ga-erite ha bịawa bịa lụọra gị ọgụ. Igirigi. Ebelebe. Ka ọ dị onye bụbu onye minista na-ahụ maka njem ụgbọelu n'ala anyị, former Minister of Aviation Femi Fani-Kayode FFK apụtala kwuo na ndị mba ọzọ o nwere ala ka ha si bịa n'ala anyị bụ Naịjirịa bụ ibuso anyị agha na anyị ma ga-alụso ha ọgụ. Ndị FFF biko. Na anyị nwa ga-alụso ha ọgụ.
ọ dị ebe otu serap adọkpụrụla akpabio na Abax gaa ụlọikpe n'ihi ọjụjụ ha jụrụ ime nnyocha gbasara akụkọ ahụ a na-ebugharị na ndị ụlọ nzukọ omeiwu ala anyị na ha na-eji ego ruru nde naira 3 3 million naira ewelite okwu eweta bil maọbụ sponsọ bil n'ụlọ nzukọ seneti n'ụlọ nzukọ omeiwu ala anyị. Anụkwara m ihe kasị ya are you for real? Ịma ọwụ onye omeiwu gbanyere vidio kwuo ya na tupu gị gaa n'ụlọ nzukọ omeiwu ala anyị National Assembly welie okwu ị ga-adrọpụ godun. Ị ga-adrọpụ from 1 to 3 million. Ị ga-adrọpụ ego tupu iwelie okwu n'ụlọ nzukọ omeiwu. Okwu a ga-abịa lebawa anya tupu iweta bil. Amami na-aghọta. Uche kwesịrị n'ịdị like this. Ihe ọ pụtara bụ na ị gaghị adjust bilie welite okwu na ụzọ ebe ka ọ na-adịghị mma na ndị na-anọchite anya ha na-ata ahụhụ ọkpụwe okwu anyhow. This and that. N'ụlọ nzukọ omeiwu ala anyị na-ewetaghị ego kemgbe onye omeiwu a kwuchara ihe a ma ndị ụlọ nzukọ seneti o ma ndị House of Representatives o ha akụọ ntị gbam they no want talk anything. Now otu serap ndị maka esi agba mmadụ akwụkwọ n'ụlọ ikpe adọkpụrụziela ha gaa ụlọ ikpe si ebubo a onye omeiwu a na-ebu nọ wee eziokwu. Is it true? Akpabio and Abax, come and clarify the public. Ama me na ya bịa clarify aha. Clarify. Okay. Hey, Uche. Mana ka ọ dị ịma okwu ekwesị ibe ihe ọ ga-abụ anụ esweep ya under the carpet. O kwesịrị ozugbo anụrụ okwu a achụọ ya bumper to bumper. Ama me na aghọta. Amara kene onye ihe mere okwu dị otu a ji wee dị. Mana anụ okwu agba nkịtị. Which means ọgbara nkịtị eme na gịnị ekwetele. Ọ dị ego ka anyị nyonyeke n'anya na akwụkwọ akụkọ Daily Post. Gezie ntị. Mwakpo Trump chọrọ ịwakpo ala anyị bụ Naịjirịa ji olu ọma so mba Amerịka o ka nnukwu onye ọkaiwu aha ya bụ Shitu gbara onye isi ala Tinubu bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na aka chịbụrụ steeti Benue bụ Gabriel Soswam apụtala kwuo na o nwere mmasị isonyere otu pati APC. Ụlọ ikpe ukwu dị na steeti Rivers ama n'otu nwoke ọwa aha ya bụ Charles Baridole ikpe ọnwụ site na mkpugbu maka igbu mmadụ. NNPC ejirila naira 10 bute naira ji butuo ọnụ ego ha ji ere mmanụ ụgbọala nke ha bụ akụkọ na-ada ebelebe n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na egwu Trump yiri ịwakpo ala anyị nwere ike imezi ka ndị oyi ọha egwu terọrist bido wakpowa ndị okpukperechi ụka Kraist ka onye ọkachamara n'okwu gbasatara nchekwa kwuru. Femi Fani Kayode akụsuola Trump maka iyi egwu o yiri ịwakpo ala anyị bụ Naịjirịa. Ọnọdụ otu pati PDP nọ n'ime ya ugbu a bụ ọnọdụ enweghị olileanya ka aka chịbụrụ steeti Ekiti bụ Ayodele Fayose kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Naịjirịa bụ nke anyị niile bịanụ ka anyị tikọta aka kpee ekpere maka ala anyị bụ Naịjirịa ka gọvanọ steeti Benue bụ Hyacinth Alia kwuru. Oke ogbugbu a na-egbu ndị okpukperechi ụka Kraist na Naịjirịa. Trump na-eme oke mkpọtụ ka onye ama ama n'otu pati APC bụ Joe Igbo kwuru. Ọ bụ n'okpuru ọchịchị Damagum ka otu pati PDP dakpọrọ ka Fayose kwuru. Peter Obi agbala onye isi oche ọhụrụ INEC bụ ọkammụta Joash Ọjọ Amupitan ka ọ gbalịa mee ntuli aka elu aka mkpọmọtọ na steeti Anambra. Atiku, Obi na ndị ọzọ agbala nkịtị dịka Obi bịara koro onye ukwu na onye nta n'elu
na mwakpo Trump kwuru na ọ ga-awakpo ala anyị bụ Naịjirịa bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na anyị ezipụla ụgbọelu helikọpta ya na ihe eji eme ihe onyonyo vidio bụ drone iji hụ na e nwere nchekwa na ntụliaka elu gọvanọ steeti Anambra ka ndị uwe ojii kwuru. Ndị uwe ojii ngwanụ unu kwere nke ọnụnụ kwuru nsogbu adị. Fast a ga-eme ya n'aka nkwụmọtọ ebe amụpitan the new INEC chairman ọ sịla na before 7 o'clock ihe niile eji eme ya bụ ntụliaka elu na steeti Anambra electoral material ihe niile awụchala. Ozugbo ị na-abịa gị na-abịa aka na-enye efe ngwanụ isi oke ọ dị egwu a ga-atụkatakwa ya jirikwa jen tụọ o nwere mgbe e mere presidential election na Nigeria ebe a ndị my own community ji jen tụọ election 18 nke abalị ji jen atọ ama m na wata mgbe anyị na-atụ ya a na-asị resọt akpọgo a na-adrọpụgode resọt ma nna ajụ ya sị ihe anyị ka na-atụ ndị ọzọ ereliziela resọt mana anyị ka na-atọ ọ bụ otu ebe arị ama m na aghọta ọ dị egwu ka ọ dị nwaanyị ọma gọvanọ steeti Benue Hyacinth Alia apụtala gba ndị Naijiria na Naijiria bụ nke anyị niile ha bịa ka anyị tikọta aka kpee ekpere ọjọwa njọ Naijiria wọ nke onye niile mana eweta allocation agaghị apụta kọwara ndị Naijiria bụ ka allocation si gaa ka o si bịa ego ole batara na ego ole emefuru nke fọrọ ama m nwere ihe ị na-aghọta ebe a Naijiria na-awụ nke onye niile ma nsogbu daa asị mụ na Clara ịbanyecha plate n'ime mmiri kpewe mana eweta allocation agaghị apụtakwa fellow Nigerians ihe a wee ego batara lee ihe anyị ga-eji ya eme anyị ga-eji ya arụ ụzọ ọkpụrụ ata anyị si ọkpụrụ ata anyị ga-arụ ụzọ egbelu anyị rụcha nke anyị ga-arụ nke ala ego ga-afọ ya dị transparent gwa gọvanọ mere ya gwakene gọvanọ mere ya mgbe ọ na-abịa ị gaghị ama mgbe ọ ga-eji agbọ ị gaghị ama ọ wee jisi ike nrụ esiere gị ya pichọ kụọ ya n'ọkụ dizi asị ife ọwa ego ha ọ nakwa na saif dabịa kpewe Benue kpechala ha hapụrụ ụzọ kpechaa ka Benue egodonu nticha akụkọ Vanguard anyị dekom ọ dị ego wee bịara ya Naijiria arawa ahụ ya bụrụ Naijiria nye niile mana allocation batawa ya onye dịka a na-awara ka ọ dị ka anyị nyonyeke n'anya n'akwụkwọ akụkọ Punch gezie ntị kwụsị na oke ogbugbu a na-egbu ndị okpukperechi ụka Kraist ma ọ bụ ndị agha ala anyị akụnyere ụnụ mkpa ụnụ na-agaghị agbanwu ka Donald Trump gbara ala anyị bụ Naịjirịa bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndọrọndọrọ onye ga-abụ onye isi adọọla otu pati PDP vamụ otu pati PDP na otu pati NNPP eboola Tinubu ebubo ịdị na-amanye ndị mmadụ amanye ka ha na-esonyere otu pati APC. Ndị ndu ọdịnala enwere n'obodo Uguta nke steeti Imo akachapụla ihe ọbụla bụ osu n'obodo ha bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ntụliaka elu gọvanọ steeti Anambra ka a ga-eji amara ma onye isi oche ọhụrụ INEC bụ Amopitan ọ ga-azụtanwu ihe a tụrụ ya n'ahịa ka Atiku kporo. Ala ọma jijiji etikpeke magnitude ya dị 6.3 magnitude emeela na mba Afghanistan. Afghanistan ọzọkwa. Thank God I'm in Nigeria. Uche ihe niile akwụwakwa for where? Ọpọnụ mmiri aga uvini compound niile nwechara borehole but ihe niile ahụ for where ala anyị kpọnkụ. Chineke hụrụ anyị n'anya. God like anyị. Ọ lọfụrụ anyị. Wee bụrụ ya Chineke ya chịkwa akwa ndị mba Afghanistan. Ọ bụ onye ịhụrụ ala ọma jiji ama m ikiriela ihe onyonyo vidio ebe ọ na-eme
elekwa gị ụlọ na-eze ihe niile uche ị ga-ahụ ụlọ arụrụ rụcha ahịa anya story business Ya dọjiri daa. baa n'ime ala legbelo ya uche ka ịma na ala iteka o ya dojiri daa ka ọ dị nwaanyị ọma ndọrọ ndọrọ ọchịchị onye ga-abụ onye isi adọọla otu pati PDP vamo ndị na-akwado anyanwụ ele ndị nke Damagum kwụsị ha ọrụ ndị nke Damagum atọ ọnụ ọsị taa anya sọspendị ala ọnụ suspension here and there mana ala dị mma bụ uru gịnị ndị nze leenụ PDP ọ weta ebe arị ka anyị nyonye anya na akụkọ The Statesman gezie ntị ndị ndu ọdịnala enwere n'Uguta akachapụla ihe ọbụla bụ osu na ya bụ Uguta bụ akụkọ mbụ anyị hụrụ n'akpụkpọ akụkọ The Statesman na ya bụ otu akpụkpọ akụkọ The Statesman ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ụlọ ọba ego mba ụwa bụ World Bank na ugbu a na-atụle maka ego dị otu ijeri dọla ala anyị bụ Naịjirịa chọrọ ịgbaziri ha ziganụ Akinyemi Kingibe na anya ọkụ ka ha jee nọchite anya ala anyị bụ Naịjirịa na mba Amerịka ka ndị megbara ọchịchị etiti bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akpụkpọ akụkọ The Statesman na ya bụ otu akpụkpọ akụkọ The Statesman ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu kansụl jikọtara ndị eze ọdịnala na Owerri North abatala n'okwu ahụ na-eke achịcha n'ahịa Toronto Junction Market ọkwa ọtala isi mmadụ ọkwa ọtala gịnị isi mmadụ ọkwa Toronto asịkwala ọkwa ọtala isi gịnị mmadụ Intraco asịkwala sị ọkwa ọtala isi mmadụ onye ọbụla ga-azụ ike ka ọ dị nwaanyị ọma Ndume emewala onye isi ala ọ tụziwarala ya aka si ya ziga Akinyemi ya ziga Kingibe ya ziga anya ọkụ ha gawa mba Amerịka ya nwa agala Tinubu making no go maka ụfọdụ ndị Naijiria si ya nwa ga-enwere ike ime ya arrest uche manụ ma ga-eziga n'anyị nụnụnụ onye ka a ga-eziga nna onye ka a ga-eziga lee m ziga m ọ dị ego ahọpụtawala ndị a ga-eziga ya bụrụ na ị dị interested you can come eziga gị mba Amerịka gị ga kpee Trump n'aka onye ka aga ibe ahụ abụrụla nsogbu ọwụzi ziga ike gwọrọ the fear of Trump is the beginning of wisdom arrest ebe niile troop arrest 37 ebe niile troop arrest 37 Ikogi police arrest this just ya arrest dị otu ọdịla obodo anyị abụla so arrest like this if they fly up and down akịkpa aka nri otu a ka akwụgara arrest aga m ama ka m ga-esi aga uche akwụọ gị arrest so a na-eme arrest like this ọ dị ego wee bụrụ ya ka ọ dị Igbo mụrụ nze mama ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rịkọm iji go ohere je ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị ya bụrụ ma anyị lọghachi anyị ga-abịa nnọọ leba ya anya bụ ihe egwu a onye isi ala mba Amerịka bụ Donald Trump yiri ịwakpo obodo anyị bụ Naịjirịa n'ihi oke ogbugbu a na-egbu ndị okpukperechi ụka Kraist Trump sọ ọ ga-abịa lee ndị ahụ na-egbu ndị okpukperechi ụka Kraist were ndị agha ya were ndị agha ya lụso ha ọgụ ọwụ na ọ na-abịa ịwakpo Naịjirịa kama ọwụ ndị ahụ ghọta ya bụ ihe ka ọ ga-abịa ime gịnị ibuso agha anyị wee na-ajụ gị sị gee ntị ị chere na Trump n'ezie ga-awakpo ala anyị bụ Naịjirịa n'ọnọdụ dị otu a kedụkwana ihe ị chere ala anyị bụ Naịjirịa kwesịrị ime iji hụ na Trump emeghị ihe gịnị o bu n'obi gaa na Facebook zibatara anyị ozi anyị lọghachie anya razie ya bụ dara ka ọ dị dadarara agagharịkwala agagharị Echo FM. Echo FM. This is Ofekata Orodo Community. Cuddle in nature's embrace. From the sky, its beauty stretches wide. Serene landscape, lush greenery, and a windy path that whispers stories of old. Ofekata Orodo is not just a place on the map. It is a heartbeat, a heritage, a people proud of their land. And today, it opens its arm
into a contest that stirs excitement, mystery, and the promise of discovery. The Ojezurobodo Search. As the Echo FM theme arrive, the elders of Ofekata Orodo receive them with warmth and joy. With hearty smile and open arms, they share stories of their rich cultural heritage, woven with resilience, unity, and pride. The atmosphere is filled with excitement, for their beloved community has been chosen for this month's contests. The search process, guided by the moderator, sets the tone, clearly explaining how the search will unfold. And with no time wasted, the participants leap into the fray. The search has begun. Where could it be? A thought that surely echoed in the heart of every seeker. I think it's here. Oh no, not again. Obodo apụọ ọ gaala nga gị achụga m gị na Echo FM oje zuru obodo ya mma oje zuru obodo ngwongwo oje anya apụọla ya mma oje zuru obodo ngwongwo oje ya yọsam oje zuru obodo ya mma oje ndị nwụ ya mma oje ndị bịara bịa hayamma oje ya yọsa gị ngwongwo oje ya yọsa m hayamma oje anya apụọla hayamma oje zuru obodo ngwongwo oje ya ga-awa ebelebe oje zuru mba hayamma oje zuru n'Imo State hayamma oje zuru mba niile. Along the way, they encounter broken school buildings and poor road network, a reminder of challenges that still calls for attention. As each second tick by, every movement becomes critical. Anyị wee na-ajụ gị sị gee ntị. Ị chere na Trump n'ezie o miniri ihe ọ na-ekwu? Ị chere na Trump miniri gịnị ihe o kwuru? Na ọ ga-awakpo ala anyị bụ Naịjirịa n'ọnọdụ dị otu a. Maka na ihe adịla nnọọ ka anwụ ma ọ bụ iji ngarala nwoke n'ihe o ji bụrụ odogwu bekwasa ya ebe ahụ. Ị na-amaghị ka isi jie ya nsogbu. If you wound yourself. Ị hụrụ ihe a? Onye isi ala na-amaghị ka o si soo ya. Nsogbu. Wahala fide. I believe our president, atrọsụrụ m ya. Ama m onye ọwụ. Ama m onye Tinubu ga-amakwa ihe ọ ga-eme gịnị gbasara nka. Tinubu ga-ama ihe ọ ga-eme gbasara nka. Anyị anụla na ọ ga-aga gakwuru onye isi ala mba Amerịka bụ Donald Trump. Ya ha abụọ anọrọ man to man. President akapị okwu ọnụ. Asụọ n'ire. Ama m na-aghọta. N'ọnọdụ dị otu a, kedụkwana ihe ị chere ala anyị bụ Naịjirịa kwesịrị ime iji hụ na Trump emeghị ihe o bu n'obi? Ihe a bụ okwu anyị ga-eleba anya n'ụtụtụ a. N'ihi ya bụrụ na ị nwere ọsịsọ ị ga-agbalị bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị a bụ 0911 20022 0911 20022 ma bụkwanụ 0707 454 1014 0707 454 1014. Gbara gawa ugbu a na Facebook. Ikekwe naanị gị bụ onye na-agabeghị na Facebook ka ikiri anyị this morning. Eziokwu. Go there. Gawa ebe ahụ iruo Facebook, search ya Echo FM, jiri capital letter de ECHO FM. Klikie kpam kiriwe anyị gịnị live dịka ị na-eme nke o nwere link nọ na comment section. Chọwa link ahụ nke ndị Echo FM zitere. Klikie link ahụ kpam follow our new Facebook page. Oke na-adịghị anya ebe ahụ ka anyị ga-anọ stream wa live. Nwune! Ịnụtụla maka Atonzon miniri na Trump yiri egwu.
yes, I ga-aga igwu mmiri egwu a ka anyị ga-agba. Mgbe ahụ anyị ga-ebu ụzọ ṅaa njụ mara ma ihe a dajụọla. Ala ọ dịkwala level. Very important. Ma ọ bata tinye ọnụ n'okwu nwere. Ka anyị gaa n'ihu n'izu ọkpụkpọ oku. Ọ nọ ebe ahụ n'ụtụtụ a. Hello, Uche na Clara. Bọlachi. Anyị dị mma o, Bọlachi. Anụrụ m ihe President kwuru, President of America. Ya dịkwara ji ụlọ agha adịkwara na Naịjirịa. Ụlọ agha adịkwara. Ọ bụrụ na alụwa agha akpụghị oku ha agụ. Mana nkịta nwere agha na-alụ, ya ji ọnọrụ ọdụ. Onye kwuru. Ndewo. Ya gaziri gị. Bọlachi. Ezigbo mmadụ olu ya na-ada ụda n'igwe okwu. Nwana ya eze na-ata njaba. Amenu. Odogwu na redio. Ndewo. Clara nwoke ọcha ụwa mara ụlọ mba o. Makwara gị. Aga m bụkwa nwana ya eze na-ata njaba. Ịmana oge ụfọdụ amụrụ akụ aga na-eme a na-akụ otu a gị na-asị mmiri achọ onye ugwu ka ihe ọgbagbuo ya chịka ọfụ n'anya. Akụkọ niile akọwara anyị kemgbe ndị Amerịka achịkwa kemgbe ike achịkwa site n'oge ikpe Maazị Nnamdi Kanu achị Amerịka ga-eme eke United Kingdom ga-eme eke. Mụ na-ahụzi akụkọ ahụ dịka ifo a na-ekwu ekwu. Ihe chọrọ nwa ịhụ ahịa ka a hụrụ n'anya dị mee ya na ka ahụ n'anya wee ekwu ekwu n'ọnụ ihe ekwuru akọbịa dịka akụkọ a na-akọ Michael Jaya biko Trump chime ihe ya mee ka anyị hụ n'anya oge akụkọ akarịala anyị. Ndewo. Aga m nwa na ya eze na-ata njara. Ndewo. Uche bụ akpa onye ọbụla anya nke ya. Ịbọlachi. Hello, Uche na Clara. Ịbọlachi. Ụtụtụ ọma. Biko ihe m chọrọ itinye ọnụ na ya wụ Trump na-abịa Nigeria ọ nwere interest ịghọtara ụrọ ịbịa idefend Nigeria awụrụ charity something ọ nwere interest mere o ji abịa which is the main thing. Onye ọbụla na-asị na Trump bịa now anyị ga ha adịkwa ka Libya. Aha m wụ Leonard mfe akata ọrụ ifu wee na-akpọ. Ndewo. Ụbọchị a mara anyị mma. Ya gaziere gị Leonard. Dị na Facebook anyị n'ozi nke a si n'aka Prince Harrison. Ọsọ Uche na Clara na ihe eji eziokwu eme onwe ihe Trump ga-eme. Ya bring it on. Na nwoke na ibe ya na Uche enwere m nwa. Prince Harrison ị ga-akpachapụ anya. Ọ sị ebe enwere m nwa bụ Uche nna ị ga-atụrụ ordinary common America ụjọ. Na naanị mezuole. Naanị nwere ike finish America na mbiko mgba Trump ya he should bring it on na ụjọ anaghị atụ anyị. Ị ga-akpachapụ anya Prince Harris ya na ị chọrọ onye a ga-eji achụ aja legharịa anya gburugburu ebe na family unu ị ga-ahụ somebody. Gaa n'ihu Clara. N'ozi nke si n'aka Dennis Mas Ọga Soko Ọga Soko. Ọ sị na ndị mmadụ obi kwesịrị ịnọ na-atọ ha atọ na-eme ha Polina n'ihi na onye isi mba Amerịka onye isi ala mba Amerịka chọrọ ịbịa ha kwesịrị ịgbasapụ aka ha nabata ya karịa ịbịa nnọọ na-akọrọgbatu. Anyị ahụ n'ozi gị n'ụtụtụ anwa dike Charles si World Bank Housing Estate New Owerri zibata ozi ya. Ọsọ ụtụtụ ọma ndị nke m Professor in Practice Uchenna na Nwada Clara kedu ka anyị mere taa anyị dị nnọọ mma. Ọ sị na ihe o ji eziokwu eme ọ kwadoro Trump si ya bịawa ọsọ n'oge adịghị. Ọ dị egwu. Ịbọlachi. Ị ga-agbalị kpọghachi ọ n'ebe ahụ n'ụtụtụ a. Ịbọlachi anọ m ebe a. Ndewo. Nke Abuja ka Chineke dakpọ. Abuja gbapụ ya ọsị nọ. Biko ya rụma Trump chọrọ ịbịa ebe a ya bịa. Bọchị ha ga-emara nene nwoke ọzọ onye prezidenti ga-echi ala obodo onye ọdọ. Onye ọrụ ọkwọ ọkwalakie ukwu oke agụlati ọkwa ịghọtago. Ya rụma na-abịa ya bịa nyere anyị aka na ihe arawala anyị ọwụsọ ọbị fọgasa Nigeria biko onye nwa agakwa n'ebe echifu Nigeria because Nigeria is too difficult to be controlled. So onye kwene nha gịla Clara amana m si ya bịa unu ga-eji ọnụ mee hụ unu ga-eme ya ya rụrụ ya mejọ ya metekwa unu ga-eprezikwu karịa
ọ dị egwu anyị agaghị eperezi ya anyị ahụ n'ozi gị n'ụtụtụ a Obieze Ehirim isi ọjị zibata ozi gị n'ụtụtụ a eso ụtụtụ ọma Uche na Clara na ịhụrụ iyi egwu Trump yiri obodo anyị bụ Naijiria na nke a bụ iji mee ka ha sitie up ma kwụsị ya bụ oke ogbugbu a na-egbu ndị okpukperechi ụka Kraist n'obodo anyị bụ Naijiria na nke a bụ a welcome development. Gaa n'ihu Clara. N'ozi nke si n'aka ezigbote ọyị anyị bụ Terry Chinomso ọnwụ siri aka ọ sị na o ji aka na maapụ Naijiria na ọ dị correct ọ ụlọ ebe consign ya dị ee anyị ahụ n'ozi gị n'ụtụtụ a Okechukwu Omiire ọsọ Uche na Clara biko na anyị jụọ Femi Fani Kayode FFK ndị bụ wee gaba US ọgụ ọkwa ya ndị ọ ga-akpọ wee na-aga ịba US ọgụ ọkwa ya maka na ya na ezinụlọ ya ha nwee soyi oke ịgọrọla ụkwụ na aka gị ọ dị ego anyị ahụ na nke gị Osita Onyema ọsọ ọ chọrọ ka Trump bịa n'obodo anyị bụ Naijiria ị chọrọ ka Trump bịa ọ dị ego ya gaziere nụ anyị ahụ na nke gị Favor Juliet Ike ọsọ ụtụtụ ọma Beautiful Clara na Handsome Uche na ilukru amazing ya gazie anyị ahụ na nke gị Chibuike Austin ọsọ Uche na Clara na ike agwụla anyị n'obodo anyị bụ Naijiria Trump ya bịawa o ọ dị ego anyị ahụkwala nke gị Madueke Kinsley ọsọ Uche o na ịhụrụ olecha nke a n'ụtụtụ ọ ga-akwụsị ile wee bụrụ ya nwene atatụ ụkwa atatụ akị ọnụ a na-ekwe oyoyo ka anyị lọghachie n'ekwentị anyị ị bọọla chi ya Odogwu na redio nwoke agụ Odogwu arịrị gị na mma dịkwara go Clara eletrik bọbụ ndị Imo steeti Bọlachi ya dịkwara gị na mma dịkwara go ndewo obi dị m Polina na Trump bịata because of o teele anyị wọnụ ma na prezidenti anyị biko lebakwala anya na ndị ogbu egbe na Tinubu achọghị ileba anya a na-egbu ndị Kristian egbukwe ndị Muslim egbukwa ndị Kristian ekinapọ ndị Kristian ama apụta ha ụgwọ egbuchi anwụọ Trump aga-ekwu ụka prezidenti anyị aga-ekwu ụka onye ihe aga-ekwu ụka ndị Haus aga-ekwu ndị Haus of Assembly aga-ekwu ụka ndị gọvanọs anyị aga-ekwu ụka asị na anyị nwere mmadụ biko ya ma Trump ọ ga-abịa egbokwuo ogbugbu a ya bịa gbuo ya biko tọpụ ọbụla karịa na Naijiria ya dịrịla nnụ na mma ya bịawa ọsịsọ site ichege m ya bịawa ndewo ka ọ dị anyị ahụ n'ozi gị n'ụtụtụ a Ochumkpa Daniel isi ihe agwazibata ozi gị isi anyị atala ahụhụ n'obodo a kpọrọ Naijiria ya bụrụ na iyi egwu a Trump na-eyi obodo anyị n'oge eweta ihe dị mma no problem na ike gburu na Naijiria agazi anyị ahụ na nke gị Blessing Daniel ọsọ Uche na Clara ụtụtụ ọma na ịnaghị aghọta ihe na-eme o mgbe ị ga-agbalị ghọta gaa n'ihu Clara aka si n'aka Chizoba Adimekwe ọ si Uche na Clara ụtụtụ ọma ọ sị na ya si ohi ezibata ozi a si Uchewu makwa na nke awụ mgbata ọsọ Chineke na-agbatara anyị ọ wụọla mgbata ọsọ Chineke ọ dị ego ị bọọla chi ya Uche na Clara good morning ụtụtụ ọma lekunu mere anyị dị mma ihe m chọrọ itinye ọnụ n'ụtụtụ ahụ Trump ọ chọrọ ịbịa nyere Naijiria aka so ya bịawa nkwafu ọbara karịala ọmụ Uchenna si akwakụ ma na-akpọ ya gaziri gị nọ Uchenna ị bọọla chi ya Uche Nwagọdụ ndewo onye eze Ibolachi ụtụtụ ọma Clara na Uche Nwagọdụ ụtụtụ ọma onye eze elezie okwu ahụ anya ọwụghị iyi egwu oke ogbugbu nọ na Naijiria akarịala gọọmenti Naijiria Trump asị ka ya bịa nyere ha aka akwụsị ya ọwụghị iyi egwu ọ bụ na Trump ga-abịa ugbu a ọ bịaghị ibuso Naijiria amị agha ọ bịaghị ibuso federal gọọmenti Naijiria agha ya bịa ihe ọbịa enye aka ka ebuso ndị terọrist ndị a na-ebute nsogbu ahụ ndị a na-egbusi mmadụ
o nwere enyemaka ka ọ bịa ga ndị na-akpọ ya ịwakpo Naijiria ịwakpo Naijiria na-apụtazi na ihe ọ bịagawo ya bịa wakpo federal gọọmenti nara ọchịchị ma ọ nagara steeti ọchịchị o wee dị anya ka akwụsị ya. Ọ bụrụ na Naijiria ga-ekwete ha sị thank you ngwa bịa nyere anyị aka ka akwụsị ya. Amerịka nwere ihe ọhụrụ ọ ga-ewe ha nwere ihe ha ga-agbali n'elu ugbu a ma ọ nọ n'elu ha achọpụta ebe ndị ahụ na-eme ụgba ndị a na-egbusi ndị mmadụ na Naijiria nọ ma mata ma ọnụ a na-egbu ma ụmụ osisi a na-egbu famas a na-egbu famas a na-atụrụ na ma baa n'ime ọhịa gbusie ndị famas mebisi anyị so na Amerịka dị ugbu a nọ n'elu chọpụta ndị ahụ ha elotuo kwụsị ya ọnwụhụ mwakpo na-ekwu na ọnwakpo ọ nwere otu aghọta ya ndewo ya gaziere gị nọ ọ dị ego ike agụla ajụjụ wee bụrụ a na-agba aka achụ ọta nrọ ọ dị gị ka o nweghị ihe mba Amerịka bụ n'obi ha achọ ịbịa n'obodo anyị bụ Naijiria bụ ịlụọrọ anyị ọgụ amami na-agwata ya bụ ihe anyị kwesịrị ịdị careful n'ihe anyị na-ewe ishifọ very important. Anyị agwụ n'ozi gị n'ụtụtụ a Dr. Mrs. Mole Barasi Owere zibata ozi ọ sị hụrụ enweghị nchekwa nke a bụ worst enemy mmadụ nwere. Ị hụrụ gọọmenti na-enweghị ike ichekwa ndụ na mgbomgbo ndị ọ na-achị gọọmenti dị otu akwụọla afọ n'ala na Naijiria a na-ekwu okwu ya anaghị alụ agha mana a na-egbu ụmụ afọ ya kwa ụtụtụ kwa ehihie a na-egbu ha n'ụlọ a na-egbu ha n'ugbo a na-egbu ha n'ahịa a na-egbu ha n'ụlọ ụka ozi ahụ apụọla ọtụtụ ozi akarịala biko ya butere gị nụ Dr. Mrs. Mma Olebara ịbọọla chi Uchenna Clara ndewo ihe nwekwara unu biko ihe awụ dadizo ndewo dị ọgba akụ n'ọtụtụ a lee agwa gị ọ nweghị ihe Trump bịara dị ime ndị niile ịhụ na-aba mba na-awụcha ndị na-achọghọ ka abịa buso ndị Boko Haram bandit kidnapata ama ma nwere ihe ha na-erite na genocide a na-egbute ndị Christians na ndị ọzọ ọ dị mma so ọ ka mma ka ije ha ayasịghị ya bịa bọt ya debe ababa mba weta anyị na-atọ mbụ nwa ọba mba ọ ga-abịa ụjọ atụ olu bọta ya kpacha mba anyị ga-ahụ ndị na-emeghị ala ga-agbapụzi ha agbapụzi akpụrụ anyị ndụ anyị aka ihe a na-egbu na Naijiria akarala ịghọtala so bọta ọkwa maka ndị a-na-aba mba we will fight them kemgbe ha rigo ego ha will eat their money ndị a-na-aba mba we will fight them ma ọfanyeka ya eri na ndị ọzọ wi ihe na-ata mmiri ka ga-alụ ọgụ ahụ na Uchenna na Clara kpọta ọgwọ m gawa gị nwa ga-aga dadijo gawa go abeg leave us alone hapụ m na Clara aka biko. Anyị agwụ n'ozi gị na Facebook anyị Comrade Mpadek Chidozie Nwosu nwoke omenyi ọha si obodo Ụmụọkanne dị na kansụl ime obodo ọha ji Igbo ma nke steeti Imo zibata ozi ya ọ sị Ụmụọkanne bụ the most peaceful community enwere na steeti Imo no dey laugh them ọsị ụtụtụ ọma Uche na Clara ihuru okwu ahụ Donald Trump kwuru o kwesịrị ịbụ okwu kwesịrị ime ka mmadụ dị worried mana ekpere ya bụ na Chineke mee ka nke a bụrụ ihe ga-eweta ọnọdụ iyi egwu na njedebe n'obodo anyị bụ Naijiria. Ha gaziere gị nọ Comrade Mpadek Chidozie Nwosu gaa n'ihu Clara na nke a si n'aka Don Kevin ọsọsi Imo steeti mana ọ bi na steeti Lagos ọsọ chọrọ ịbịa nye ndị a na-abịa ịwa ya Donald Trump ọ bịa nyere ha aka bịa ji ha ebe ndị ọ chọrọ ịbịa ka ọ bịa nyere anyị aka na ọ dịrị ndị Naijiria mfe anyị ahụ na nke gị n'ụtụtụ a onye ka onye nwe egwu ọsọ ụtụtụ ọma Clara na Uche ọsọ Uche ha afọ I dey fine ọ sị emere ka ịbịa n'obodo anyị abụ Naijiria na ọ dabara adaba mana ịma na ọbịbịa ha abụghị na gịnị n'efu ịma nwaada nwoke ọcha Clara o nwere ihe ọtụtụ ndị Naijiria na-anaghị aghọta eme gịnị aghọta ihe anyị kwesịrị ịdị na-ajụ onwe anyị bụ kedu ihe mere all of a sudden mba Amerịka ebilie chọrọ ịlụọrọ anyị ọgụ amami na aghọta ọ dị gị ka ihe ọ bụ n'efu ime ihe ọ ga-ewe ha ime ihe ndị ha ga-atụfu ibi ebe a bịa lụọrọ anyị gịnị ọgụ
bịa busoro anyị ndị oyi ọha egwu agha ihe ọ bụ n'efu ihe awa ajụjụ a kwesịrị iji nwayọọ jụọ onwe anyị mana ogbuefi a na-eme gị na ọ na-egbu ya onye na-ezi ime onye na-ezi ime ọ na-egbukwa opi o nwere target mana a sịkwa a na-asọ mgbagbu abụọ ọ dị egwu anyị kwesịrị ịkpachapụ anya n'ihe anyị na-ewu isi for very important mana ọnwa obiọma na-akpa m n'ihe a nke a egosila nnọọ na ọchịchị etiti kwesịrị isi it up ọchị awọrọla ha ọkụ ha ebidola gbagharịwa ha ebidola m egene gbagharịwa ugbu a taa ka emega arrest aghara aghara emegazi arrest aghara aghara even ịga jụọ na-akwụ gị arrest ọ dị ego ole ike gwere ka anyị lọghachie n'ekwentị anyị ị bọọla chi ya Uchenna nwa God ụtụtụ ọma gịnị enyi gị nwaanyị Clara etu unu mere anyị dị mma ndewo wiiki ọhụrụ makwara unu mma ya makwara gị chief mmadụ ka na enyi ọha wan esi m ụmụ akababụl ejimojebekondari na-akpọ ihe ndị a emego ma egbu Trump ga-edeta mba ọwawụ mmadụ ọ bụ mmadụ ihe mere na ụwa ịma na Trump sị na ọ ga-abịa ọ wụhụ na ọ mege ka prezidenti anyị na-ege na siti ọp megharịa ịna-aghọta ihe nne niile ọ bụghị ebiri ka mem agaje Brazil agaje ebe a na-egbuchi ihe debe ụlọ chọọchị a na-egbuchi ndị mmadụ ya nwata na ọ dịghị onye Naijiria bata ọ na-ewute ya na a na-agara ụlọ kagbuo ndị ụlọ kagbuo pụta ihe mmiri ọwụ ndachi Trump abịara onye a nwere dizroji ihe ọ mege na-awụ ka Tinubu tejejenis ka o chete n'ụra mara ihe ọ ga-eme mana otu egechi ikpe abaja ndị na-egbuchi ndị terọrist egbuchi aha a na-ekwuta Trump mee ka Trump ketebe dị ije ga-ebe ọnụ nwere gịnị ji abata Trump bụ ọnụ nwere plen ka ọnụ nwere ngwa akụ nwere gịnị Trump ga-eche na Amerịka bụ ike chebe ha na steeti erekọdịrị adada na Naijiria a na-ekpe adara na nke ihe ọnọdụ ka prezidenti mee gịnị ike ọpụ mana ihe ga-eme ka akwụsị ogbu na Naijiria gadoro na mma ọchị mmadụ kara enyi ọha wa gagaziere ụlọ ndewo ya gaziere gị chief mmadụ ka a na-arịa gaa n'ihu na Facebook anyị Clara n'ozi nke si n'aka Uchenna Abasiri m ọsọ ụtụtụ ọma Uche na Clara ọ sị biko Trump na ya bịawa ọ sị na nke a oche na ọ ga-eme ka ihe ndị a niile kwụsị na nke a sikwa n'aka Uchechi Peter ọsọ ụtụtụ ọma Uche na Clara ọ sị anyị amakakwa o n'ozi a Trump ziri n'ọwa iji mee ka ala anyị bụ Naijiria mee gịnị kwawuru sitie up ọsọ anyị agbalịala na ọ lọbụkwa n'Eko FM we love you too anyị ahụ na nke gị wisdom wewe ọ sị Trump ya abịawa o ndị akụgachara ka asụọla Trump akpọ busara ya ebusasị ya bịawa ọ dị egwu ọ dị ị ga-agbalị kpọghachi ị bọọla chi Ebolachi Uchenna Clever Ọnụọha ndewo ụtụtụ ọma ọnwa m jiri Uchenna Clever Ọnụọha my father kpọrọ m nwa mbiri maazị ya sị m na ihe na-ekpegharị mma ka ọjọọ njọ obodo anyị awụ Naijiria ike agwụla anyị nwa ụmụ ogbe and a sị na akụkata aka agwa ndị mmụọ nga ndụ dị mmadụ ihe gbasara Trump eziokwu na anya mmadụ ya bụ n'oge mana otu a anyị nọ na Naijiria anyị enweghị joy ya gwụkwa m na Trump ga-abịa ka obodo anyị arị mma ọ dịkwa mma good and fine dịka onye ka ekwurekwu ọ sị na ọsị na ọ bịabịa awakpo Naijiria na ọ bịabịa awakpo ndị oyi ọha egwu maka ogbugbu egwu a na-egwu ndị Kristian yes mụ na onwe m kwadoro ka ha mana asị m Trump gị na-abịakwa were kwe maapụ ekpekpe m enwepụ ihe ọ dị egwu maapụ ahụ manyekwanụ na vileji gị ya rekwa maapụ ọnụ n'ebe ka anyị ọ dị ike gwara ị bọọla chi Uche nwa grandma brodo yo Clara nwoke ọcha ndị Anita awụchaghị n'ụtụtụ a gaa n'ihu ịnụ Uche biko onye hụrụ Trump ya gwa ya si misto ya nidiri ya siriọsili o ala echi ihe nke ala jikamia ka ha gbatara onye ọsọ enyemaka agbagbuola ha anyị adịgwakwara Trump ya bịawa ya biko ya werekwe Biafra flag bịawa nke a bụ uchere obi gị nọ ị bọọla chi
ụtụtụ ọma di na nwunye kachasị di na nwunye ndị ọzọ ma na steeti Imo. Injinia Frank Uju ebelebe Chelsea anọgidela ọnụ n'elu. Ụnọ nọzi na-agba shịkashịka. Ọ na-agbalị ala na ọ na-agbalị ayeliz ọ na one goal njikara ya. Ụnọ ga-agbahapa one goal ahụ next match. Uche letu mmemme nwa ọhụrụ na mmemme izu ụka ọhụrụ. Ndewo. Ịma ihe gbasara okwu ekwu na ihe ọ ga-atọbara m ụtọ ọ eziokwu na Trump nwere ike ọ gaghị abịa ịghọtara mana o meela nọ pressure 2027 election reduzo eburu na attention ha niile bufee enwere mgbada na ụmụaka mgbe a na-amajakara sị nwa na ụgbọ anyị ahịrị pilot adị confused ịghọtara Trump anọ na America nyụọ letere so ndị niile na-acha ebe onye ọla dị confused so at least o mee na the pressure of 2027 election ma the pressure ihe reduzuru mana ọnwụ na ihe gbasara egbuga mmadụ n'obodo a ịghọtara mana ihe kwesịrị ihe ma ọwụ genocidal bụ enwere killings na Nigeria so ha kwesịrị iji ohere a now iji maa na the whole world amaala all eyes on them iji mee ka obodo ahụ ike nchekwa ahụ ike dị achịta ọrụ na ile anya today this morning ha na-awụ emela arrest ka i were hụ na ha dị ready ịrụ ọrụ but all due to na their selfish interest na ihe a na-enweta na ha chọrọ ileba anya but ihe a Trump kwuru ọtụtụ otu igala ha ụjọ n'ahụ ana masị ụbọchị amara nọ mma ndewo ya gaziere gị Injinia Frank Uju ebelebe gene igirigi tọrọmpọ ebe niile ọ Clara kpọtara Trump ọ nọ na-ekwesị nzụtara ya swimming Trump anya kpọkwa ya ihe egwuregwu all of a sudden Trump adawa the fear of Trump is the beginning of wisdom igirigi na Facebook anyị ahụ n'ozi gị Chika si Polinekede ọsị anyị lukuru amazing this morning na ihe a bụ mbụ ya ọ na-ekiri anyị n'ihe onyonyo Facebook na Trump ịbịa ịlụ ọgụ na ọ gaghị adịcha mma o kama ya kwado obodo anyị bụ Naijiria ka ha buo ya megide ọnọdụ enweghị nchekwa na Clara ya bụrụ na uche adịghị redi itek gị ka ụnụ ga gwuo mmiri na gị kpọọ ya Chika is ever ready. Ịmaghị onye Chika ahụ. Asa widu ma uche gụpụta ya. Ịmaghị onye Chika ahụ. Uche gụọ. Kedu ihe nna akọ? Asa widu. Gaa n'ihu were ozi nke asị n'aka Johnson Kele. Ozi nke asị n'aka Johnson Kele bụ ọsọ ụtụtụ ma ndị nke m ọ na-agọrọ anyị ọfọ ọnwa ọhụrụ ọma dị mma na-ewọsị ịtụ egwu Trump na-eme ka ndị ndu anyị nọjima ma ahụ ekpere ha ọkụ na-aghọta ọ sị Trump na ya biko bịawa mgbe na-enwe onye ga-amanụ ya bịa mgbe onye ọbụla na-agaghị atụ anya ya nke onye ọbụla n'ụda ya ọ dị ego nọ na-asịkwala Trump bịawa ọwakwanụ ka esi agba ọsọ na ghọta ya bụrụ na iburu ibu gị reduzuo maka na ọ ga-erejikwa ọ ga-ada chaku Igbo mụrụ nzamama ọzọ bụ n'ebe a ka anyị ga-enyenyarị kọm iji gwa ohere nabata ndị ọbịa anyị na ha ga-anọrị n'oge na-adịghị anya n'ihi ya emekwala ngagharị